n'enu nwa agbala na-eso kontena ụmụazị Igbo bubatara na nwa agbala na-eme offload ịkpagharị every Monday every day ilu ebe ahụ kontena eju onwere onye ịgba mfụla ebe a from ndị ogene from ndị bandị afọdụrụ m onye dresịrị ọfụma nwodo onye dresịrị yiri akpụkpụ nọrọ ebe a ha ncha niile nọ in the mood of work n'enufa na 40 feet container na enu egowa ọnụ nke ni anyị galụ 2 3 na eye 4 one ka ịfụlụ ndị Igbo one ka ịfụlụ ebe a ndị ogene one na ndị ọkpọkọlọ ka ịfụlụ ebe a ndị bandị one mmadụ one kpọ ụmụnna ha kpọrọ ikwu na ibe ha wee bịa ime offload ebe a lee anya mmadụ one etirie na CNN mmadụ one etirie na NTA Al Jazeera ọ ya eji wee gba na the whole blogs na VDM bunatara ndị mmadụ moto ha nyere ego ka o gotara fa. It's not as if na o ji ego egotalebe ha nọ na ha nyere ego ka o gotara ha akwụrụ ụgwọ eji gba agba ha akwụrụ ụgwọ shipment ha akwụrụ ụgwọ ife niile nọ na-ejizi afa agụta ihe wee na-akụ ogene na-eso kontena ndị niile efurukwu ebe onye ndị nwecha kontena akwụchakwa ebe ahụ you won't even know any of these people onye nwe kontena na-eyihe ya ama any of these people onye nwe kontena onye ka nji wee gwa na new set of ụmụnne anyị ndị sị na ha ụrata eriri ha ncha niile eri iberibe ha dara ahụ nke obere na ngwa afịa na kontena ka o juru ebe niile a na-akụpe kontena na-akụchi kontena ụfọdụ ndị nwe kontena ụmụnna ha amụọdụ na ha na-enwe kontena ụfọdụ ndị nwe kontena sị ụfọdụ friends ha amụọdụ na ha na-enwe kontena nya ka mmadụ ya eji na kontena batara tụọ moto kpojeu China ife kpojeu China ọkwọrị gaje anyị chọrọ ka crash ya price of accessories anyị chọrọ ka crash ya price of accessories ịghọtago anyị chọrọ ka crash ya price of accessories. That was what led you to ije nog with nwoke China, or are you not talking about that one again? Bunata ka iwere crash ya price ikuru ndị ogene wee jije butu moto ịtọ na containers ụmụazị Igbo line la line ha kpọdụ ife ndị nwe containers ya akwụcha ebe ya fụrụ kwụrụcha ebe ha akwụcha ebe ya fụrụ onwere ogene ifụrụ gospel band ese etiri ebe a eme ụbọchị eme container niile offload ọ gbara na pages blogs obulie ana-awụyara ala amụmawe ana-awụyara VDM wee reduce onu ụfọdụ ụmụ okolobịa anyị tụ ndị ahịa eche uche reduce ụfọdụ ụmụ okolobịa anyị na ụmụ agbọghọ anyị ha na-emesi ka ndị iberibe ịmakwa onye iwu asụ onye Igbo ewu n'ife azụmafịa ka eji emeghu kọmansi Amerịka wonda azụmafịa eji wee mara ndị Igbo a na-eme ụfọdụ n'ime ụlọ a na-eme kontena n'okpuru ya dị ụnụ a na-eme kontena na offroad na azụbeghu na-eme kontena offroad n'okpuru ya dịgụ na-eme kontena offroad na nkọbeghu na nkọ shọpụ n'okpuru shọpụ nya ka akụghelu kontena ai Chineke meela anyị ebere Blord Igwe